N'ụbọchị taa n'Usekwu Igbo, anyị ga-ewetala unu agidi mmiri. Nke a ka anyị ga-esiri unu n'ụbọchị taa. Maka na echetara m na ọ na-aga mkpọ nne m n'ekwentị si ya nne na ana m abịakwa echi. Ọ sị m mbịaba ya ga-eselu m agidi mmiri. N'ụbọchị taa, aga m eselu unu agidi mmiri dịka nne m si eselu m ya. Ịmago ka omenala anyị si dị n'Usekwu Igbo. Tupu nje selu unu agidi mmiri, m ga-ebu ụzọ gọwapụtala unu, gosikwa unu ngwa nri anyị ga-eji wee kwadoro unu agidi mmiri. Ka anyị bịakwa. Nke mbụ bụ ọka akwọrọ akwọ na-enye ebe a, isi chuo ye jekwọ nekwe ebe a, ọka. Nke a bụ akwụ a ga-eji wee sizi mmiri. Nke a bụ anụ, ine anya ịfụ na anụ a nwegasịkwala ụmụ abụba nwekwa ọkpụkpụ. Nke a bụ nchụanwụ. Nke a bụ azụ, ifugo ụmụ kịrịkịrị azụ a ụfọdụ eji ya ataba abacha, ụdị a ka eji eme ya bụ mmiri agidi. Nekwe ya azụ. Nke a bụ ịsha. Nke a bụ ose ndụ, ịchọkwa iwere ose ọkpọ. Nke a bụ yabasị. Nke a bụ ogiri okpei. Nke a bụ nnu. Nke a bụrụzie ogiri bekee. Ngwa nri anyị ga-eji wee kwadoro unu agidi mmiri ezukwana. Ka anyị jezie gosi unu otu esi eme. Ka anyị bịakwa. Ka anyị burugodo ụzọ sinye mmiri anyị ga-eji wee saa agidi. Anyị jezie saa akwụ sinye. Ka anyị sinyezie akwụ. Ka anyị na-eche ka akwụ dị mma maọbụ ka mmiri wee dị mma iji wee sie agidi, ka anyị gbaribezie. Anyị ga-echeluzi ka mmiri sụọ, ọsụ anyị abịa mee ya bidozie esebe. Mmiri anyị ga-eji wee saa agidi asụgo. Gbanye ọkụ sebezi. Fugo ka o si wee dị ka akamụ.
ọ na-eghe. Ga-emesatụ ya mmiri. Chie ya, gbanyụnata ọkụ. Ka anyị na-eche ka ọ dị mma ka e wee wụpụ ya. Ka anyị kpachasịba akwụkwọ. Ka anyị nenegodu agidi amalụ ma ọ dịgo mma. Ọ dịgo mma. Ị na-anya ịfụ na mmiri agbanyelụ nọ iche. Na ọ gwakọtarazi ya na agidi a gwakọtarazi ọnụ. Ọ na-egosi anyị na ogego. Ka mgbanyụọ ọkụ. Anyị ga-ahapụzie ka ọ jụọ oyi ọfụkọ ghọrọ agidi. Ozugokwa. Ka anyị jezie saa anụ. Ya na yabasị. Ka anyị sinye anụ a ozugbo. Tinye nnu. Ugiri bekee. Tụnye otu. Mmiri. Ka anyị na-egodu ma akwụ a oghego. Ọfọm.
Ka anyị na-eche ka akwụ ghee, ka anyị bido je sụọ ya gba. Ka anyị saa. Wunye ịsha. Tinyekwuzie ogiri okpei ka fancha sikọtaba. Sikọtaba. Ọ dịgo mma. Ka anyị nenezie ma akwụ a orego. Orego. Anyị ga-awụpụ ya. Gbanyụọ ọkụ. Ka nsinyezie mmiri a ga-eji wee gbanyaba akwụ. Ka anyị jezie sụọ akwụ. Ọ dịgo mma. Ka anyị gbazie akwụ, gbanyụọ ọkụ na mmiri. Chetakwa na mmiri ọkụ, ọkwa mmiri ọkụ. Ejiro mmiri oyi agba akwụ. Nke a abụrụkwa nke a na-asị ka agba ka o mee lọkọlọkọ ka o wee rụọ arụ. Mbakwa ka bụ mmiri. Ịnụ ife akpọrọ ya agidi mmiri. Anyị agbasịa. Ka anyị zanyezie mmiri akwụ anyị gbara. Anyị azanyekwa anụ. Anyị sibezie. Benye yabasị.
tinye nnu, tinye ugiri bekee, ka anyị mechazie azụ. Ụfọdụ oge a na-etinyekwa isi ya nụnwa, agbakapụsịa isi ya, sie ya iche, sichalụ mmiri ya. Ma ọ bụrụ na azụ ị wetara ama nzu, gbakapụ isi ya, gbakapụcha isi ya nụnwa, sie ya n'ọkụ, zalụzie mmiri. Anyị jezie saa azụ. Anyị ga-asakwụzi nchụanwụ. Anyị bekwuzie ya wee na-eche. Ọ masịkwa gị na ị ga-etinyekwa ụgụ, nwekwara ike tinyekwa. Ka anyị tinyekwuzie ịsha na ose anyị suru. Ọ ga-agbagokwa mmiri agidi. Ka anyị nye ife dị ka nkeji 10, anyị abịa wunye akwụkwọ nri a, gwọkọta ya, nenezie. Anyị kpaghalịcha ya nene nnu. Ọ bụrụ na nnu atụghị ya, agbanyụọ ya ọkụ. Ọ bụrụ na nnu atụbeghị, anyị tinyekwa ya, fechanyekwa ya obere nnu, nye ife dị ka 1 nkeji, gbanyụọ ọkụ, bupụtezie agidi anyị dịrịbe. Ọ dịgokwa m. Onye nchụanwụ Usekwu Igbo atọgbugo m. Ka nnenezie nnu. Ife nnu zuru ezu. Gbanyụọ m ọkụ. Agidi m apụtagokwa ọgbọ, nekwe ya. Ka anyị wazie ya.
ka anyị wunyezie ya ofe o ji wee bụrụ agidi mmiri. Ịma na agwalụ m unu na ofe ya bụrụkwa nke a na-asị ka o mee lọkọlọkọ mba, maka na ekuru ekuru mmiri. Hey! Ọ dịgo ka ọ ga-adị. Igbo ndị ọma, lekwa na ya ebe a agidi mmiri dịka nne m si esiwelu m ya. Nekwu ya ebe a anyị gbara akwụ ọgba mmiri wee weluzie ngwongwo na ngwongwo wee kwakọnye ka anyị sechara agidi debezie ka ọfụkọ. Olugokwa n'olili. Ya na ụmụ kelekele azụ efuru m walichara wee wunye n'ime ya. Ị na-ekulu agidi na-eri, mana agidi na-eme mịrịmịrị n'ọnụ, mesịa mịrịmịrị daa, ịtalụbezi ụmụ kelekele azụ a agidi mmiri. Ụmụ Igbo, ebe a ka m wụsara ọwara nke taa. Wee sị na ọ bụrụ na nke m siri taa masịrị gị, na ọ ga-asọkwa m ka ị sonyere m oge a n'izu ọzọ. Ma zitere anyị ozi n'akara Facebook anyị maka anyị chọrọ ịnụ ụsa gị. Akara Facebook anyị bụ www.facebook.com/Usekwu Igbo. Ma sonyekwara anyị na Instagram nke bụ @Usekwu Igbo. Aka m bụkwa aka na-esi ite n'Usekwu Igbo, Odoziakụ Ifeoma Esione.